How do you say to drink in Igbo? Ihu. Ewu. Ihu. Ewu. Ewu. What of to die? Ihu. Ewu. Ọzọkwa. Okay, nke bụ ewu. To die bụ ewu. Ewu. Okay. Now how do you say to come in Igbo? Ibia. Ibia. What of to go? Ije. Ije. Iga. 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 I think Ije is more of a dialect, okay? How do you say to wash in Igbo? Isa. Isa. What of to bathe? Isao. Isa. How do you Isa? Okay. How do you say to speak in Igbo? Iku. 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 What of to sleep? Irahora. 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 What of to dance? Igbegu. Igba egwu. Ngwa gbara m egwu. Gbara m egwu. Don't know how to dance. Ịmaghị ka esi agba egwu.